Woman tell you what I'm mad and you also from today going on fear. Do a pastor in what the man is down to buy one up for pastor and you so. One up for pastor. See me having a miracle again. We have only so fusa. More money and more guide. More money of your poor woman tell you what I'm mad and you also from today going on fear. Do a pastor in what the man is down to buy one. Go see me now what the lady of for quality. One of the VM gave me under 4 days young. Talk to the code. Always in everyone out here. Get the party again. See that road. Only any pastor out there. Up for your bro. The pastor soon down a mess up like a tap. I said I had a money. The pastor and a message. Have you had a man and didn't go man and in days? Said I'm going to get more of your poor woman. The police guarantee. Why was so? Can't the person of the academy you want to do? They were not told one man, but that what about the pastor? All those necessary need to stop. I call them one name, I'm not buying no. What the better have for them? What a pastor will have one man and you so. Yamun had a man, I don't want. Yamun had a yeah, all I had a so let the way of Nanga so much about the mother. No, they busy, uncle. The time is of who's already busy. But do not want to go for the whom can't go for more than you in a Bubesia. I'm not about sending mother in a Bubesia. I want I am working with a bad idea. I will let them run more uncle. Simaka, you bring the one you know. I'm wearing them from my game. I got come on, in a good yeah, in a poesia. But how much you also? I don't every year. How I would do, how I would know. I am not put out Hannah and I'm not going to get on. You got that? I can't shock a man and do but I still can't take it over. How about Jesus? Move out to Mobia. They take you out to my body, Jesus, Hannah by faith. But not everyone and I roll by Cocoa to heaven. Give me a man. Give me a pastor Waruka. I don't know what I ground also. Give me a pastor Waruka. Who my father ground also. You didn't put a second. You didn't put out what you want. How will God answer you? All of that would have put the work around. I don't know how to get you a crown. I'm a woman of an office enough. I don't know, okay. I'm woman, I'm a job to marry 4 days. Until the day I buy you walk on a fair. I don't know for them to call me with this number. It's time for him to take them lessons. They have nothing but to love particular against somebody. Since they have God, what can they wait for? What can they don't wait? May they go fight for them. They are not waiting for their God to fight for them. They're fighting for themselves. By to not particular. Sisi ya bronya. Over the pastor for a girl man and G. Sisi ya bronya is a fool. More young brother, more young. See what my number direct. All of the VM gave me under 4 days young. Talk to the code. Always in everyone out here. Get the party again. See that road. Only any pastor out there. Up for your bro. I go soon. It's time to go send the one of all big guys who are all. It's time to go send them one. No Bible. I pull out with your world. One one put another put I. But what you go to? Get to say, Cobra. Yet, go back and look at the yeah. Look at the yeah, me, you got that. Look at the Jay, me, this is as if Cobuzo Catrodana. Meanwhile, no more than Ataroka. Oh, I feel required now. We are going to challenge more work heat, Bulbin in the pastor. Now, go up on the pastors in na pulpit. Yeah, I want you to do as your mother, Dibia, Dibia, Ogwasiho, Nika de Hona Dibia, Nika de Honogu, Nika de Honarose. On the bus, I can't on a more eating or Kija. I took it. My fans, my followers,
mụ achọghị ichegharị and onwe ntụ ọzọ m esi chegharị ya bụ na ga-enwe ya na-akpọ competition na field. Ọ bụrụ na ụkọchukwu apụta maọbụ dị pastọ pụta maọbụ dị reverend pụta na field, mụnwa bụ eke yi iti apụta, mma ebu ụzọ chere ha wee bido ekpere, mma akwụrụkwa ọtọ ha edebere m oche. Ọ bụrụ na ụkwụ sie m osi nọ ya na mma afụrụkwugide ọtọ ọmariri abịa n'ụkwụ asụ na ọba ntị na-ebu m. So ha debere m oche ọ na-abụ nkwụkwọ ọtọ ma ụkwụ sie m osi nọ ya na ụgwọ ọnọghị nnekwa dịka sie m osi nkwụrụ ọtọ. Na ihe chọrọ ka ha mee bụ ka ha bido ekpere. Ọ bụrụ na dị pastọ megide ekpere, anointing pastor and we kept to woman. From that moment, my followers, I am giving my life to Christ. Must stop Dibia. Must stop from that place. Guy, CJ, because he needed about Brusumu Modiaba. Manobuna pastor, make the Mabuna, very put you a more baker hit down. Mwa bweka yiti ge bidi fi ajo obu iki ogu makato mi bu ebu me bidi fi ajo obu na ntegidi ajo mo ya bu pastor dana na ya biko ya ni say on pastorship bia ka mu ya bidi ma agu maka ndi pastors di na kita jubutra na 419 ala obu na di ba rodo wa no ke hamle katanjo Ngendo kamela anwe yobu mana ngedi be mre bia nwere yobu. I am not against Ebukobi. I don't am against the ministry. Mana dem against they preach na there is no power in native doctor. There is no power in water. There is no power in so and so on. Oh yenda ko ye me preach gide. Yenda ko ye me preach gide. Echi habana bewu asigu no afọ na egu na nya nsogbu asigu no ba agbusu na nya nsogbu ụfọdụ eburusu afọ na ha je gba ya ọkụ maka na pastor ekwuo na oruzi echi ụmụaka na-ata afụfụ ama amụwachukwa n'ime ya ndị mmadụ na-ekwu maka eke hit maọbụ ihe a na-akpọ mụ maọbụ ọnụ a na-akọ mụ kama na a standing truth maka na akwa nsọ gwara asị anyị n'obe eziokwu eme ka asị n'oru wee pụọ. So I am putting this challenge not for Ebukobi alone. Ebukobi is a good man. I love you so much. My family is member of the ministry. Even my stepmother, even many of the family, even hand of him will talk to now. Man, what I'm against is either against native doctors. Makanone Megua and Grimwan, Obuna Emakanisi, and Otisiaka. Ebe na bondo dibi insha gbe ke hit maka enwuro ma ka oro za bodi be ka na-eme obusba no nwura akoro za ka bidoro musiba num so ni yan na ekwu bret na ni yan dey against bu ida bondo dibi no so obu no I put the challenge to all the pastors, all the reverends. I am not doing this adiba ma bamba no ko numude ima na ifu nda ntro ya nwuro n'ike obere ha ye egwo dika na bamba no o ko numude. Man, I am putting the challenge to all the pastors. Say na ha nwere miracle power. Say na ha called by God. Although there is a few that called by God, but you cannot see them make noise. You understand now? So obu no nwere onye si make hit mobia na ya waga deliver me. Na waga mebele anante na kwatu omu. Anyway asemputa I will come out fully. I took them. Obuno got the possible. Obuno yekeme. All the whole native daughters, all the whole Rubunda Bakaji of four. Can you man open challenge within the pastors? Can we can respect? Makanda na badizia ya bale. How they feel on what they have. How they feel I ain't power. How they feel like now we are all 419. Why now? Ebe ituba see what you did. Ebe you look. Na ebe aka 419 oti. Obolonya bu a pastor. Dana ha na offering na church ya. Obolonya bu a pastor. Aja na put the tithes na church ya.
ihe niile afọ ọ na ọ bụrụ ofu ego a ka a na-achọ kedụzi nke ya bụ nke anyị meziri iji aka nkụ why church ji hate ya so much unu hate ya so much mana unu nafuzie n'ofe a na ha ji ka anyị na-achịrị evi biko nu ọ bụrụ na ọ yekwe omume achọrọ m ka pastor to deliver mụ nwa bụ eke hit I want to be delivered mana si mee ya ka ọ bụrụ open field si mee ya ka ọ bụrụ open field ọ bụrụ na pastor megide ekpele omeru ma bụrụ sọ I put this challenge to all pastors not for any person at all not for Ebuka Obi at all na ọ bụrụ say be man of God even not due to over anger can do I need to put this challenge to all the whole native, all the whole pastors. Can I call the official? You get to do Buruta. You never beyond Lucabutela. You can't know why you're so cool. Overlanding one on Buruha. Overlanding one who done Buruha. Overlanding one yana about a brago. Overlanding one yana about Padiamu. Onwere ndị nwere ihe a na-akpọ ọfọ nete ngwurugbe burugbo mana ije ebe a taa because of na pastor si na daddy si ebukrosi ihe niile agba ya ọkụ oruzie echi ụmụaka na-ata afụfụ ụmụ nwaanyị na-apụgharị ụmụ okorobịa na-apụgharị na-achọ ebe a ga-enwe nwere onwe kwari na ọ bụ onye ahụ kpọrọ daddy ihu being the pastors na diri na afọ na today ka anyị dị n'ụwa ka emepe na anya anyị ka anyị manụ na ndị a ji anyị egwuregwu so achọrọ bụ pastọ ga-eme m deliverance ọ bụrụ na nwere pastọ si na ya bụ miracle pastọ ya kpọọ m nwa bụ eke iti na fon ọ sịrị ọ na-eme onye isi ọfụ ụzọ enwere m ndị isi mma kpọọ ya ka o mee ya ka ọ fụ ụzọ ọ sịrị ọ na-eme onye ogbi ekwu okwu enwere m onye ogbi mma kpọọ ya ka o mee ya ka o kwuo okwu Please, after watching this video, don't forget to comment, like this video, share, and subscribe on this channel. Thanks for watching.